Igbo mụrụ m, ekene m unu. Abụ m nwanne unu nwaanyị Nwaada Chukwu nọ nso. Ozi m wetere n'ụbọchị nke taa bụ ozi ekene afọ ọhụrụ. Ana m asị unu niile aṅụrị afọ ọhụrụ. Ya ewutena unu na ozi m a na-abịazi na mgbe dị anya, abịahụ ngwa ngwa. O nwere ihe mere ede ji wee bee nwee. Ya mere afọ ọhụrụ a, afọ anyị banyere n'afọ 2024 ga-afọtara anyị ihe ọma, ọganihu, udo nke obi, udo ezinụlọ. Gị onye na-agba mbọ n'azụ ahịa, na-eme ihe niile dị iche iche dị mma iji wee fụ na afọ hụrụ ihe o riri. Ana m asị gị jisie ike. Gị eji na aghụghọ ere ahịa ọ eme ihe ọbụla ị na-eme, maọbụ eji na aghụghọ ere ahịa maọbụ ihe ọbụla ị na-eme etinyela ya aghụghọ. Naanị kwụwa aka gị ọtọ, Obinigwe ga-agọzi gị. Ihe ọbụla agụtara n'agụ ite na-aga n'agụgụ ọnụ. O nweghị uru dị n'isi azụ. Ya mere ị ga-akaba ahụ. Gị nwa na-enweghị ihe ị na-arụ, gbaa mbọ, gbasie mbọ ike ịhụ na otu ọnọdụ Naijiria si wee dị. Gị jisie ike. Otekata ka ọ dịwara njọ, ọ ga-adị mma. Naanị nke ị nwere ike ime, na-eme ya. Obi alọla gị mmiri, ya atụla uche. Ọkwa ma nke ị ga-eri, Chukwunna ga na-eweta. Asịkwa m ka m jiri ohere a wee kene nnọọ unu niile ndị kirigoro ihe onyonyo m mere gbasara ndị Igbo bi na Bioko. Ndụmọdụ unu na okwu nkwalite unu, ọ gbara m nnọọ ume ebe ọ dị ukwuu. O nyere m obi aṅụrị iji hụ na ọtụtụ ndị mmadụ na ọ na-amasị ha ịhụ na a na-eme ihe onyonyo n'asụsụ Igbo. Ana m asị ka unu jide ka unu ji, na nke unu ji ka mma. Daalụnụ ebe ọ dị ukwuu. Ozi m ebe a ka m ga-eweta na njedebe, na-asị unu ndụ mmiri, ndụ azụ, egbe bere ugo bere. Nke si ibe ya ebe na nku akwa na ya, mana ya gosi ya ebe ọ ga-ebe. Ka emesịanụ, anyị ga-ahụ n'ihe onyonyo ọzọ m ga-ewetara unu. Daalụkwanụ.